ana-ezuzu ụfọdụ ụmụ nwoke abụrụ ndị riri eze nwaanyị. Ọgwụ a ndị yahoo na-eji agwado n'aka eze nwaanyị kwada kwa ụbọchị everyday a na-eje ọ na-erekwa ere ọ na-erekwa dị ere nwoke ruo juzie oyi bịa ndị yahoo a na-abịa na-ara nwunye ya n'ụlọ eze nwaanyị na-abịa na-ara nwunye gị eze nwaanyị anyị jara nke eze nwaanyị iru ebe a nwunye gị aha gị iji gọọ ụkọ je gote akwa iburu meshin ma moto fepụ ijebere ori okporo iji ịga akwa nkwụ ụmụ ojii iji ịga akwa ije gụrụ akwa bata ọ bụrụ ara feston agwa gị ji egbu ego ije gbuo ego na-aṅa ego ọkụ ala aṅa ikpu nwunye gị lazụ eze nwaanyị ndị yahoo nwunye m bụ eze nwaanyị ndị yahoo ala ndị yahoo na-agwụrọ gị ọgwụ ole erekwa ere everyday a na-agwụrọ gị ọgwụ ị mara ebe a nọ eme nwoke adị weak uche nwoke apụọ Chineke ya akpọcha ụlọ ọkụ kpefuru ya unu na-eme Chukwu ya akpọcha ụlọ ọkụ ibu iri bọnshọt jebe ịchụrụ mmadụ aja without pant maka na otu ụmụ nwoke si eji achụ ụmụ kịrịkịrị ụmụaka under age si na ya ji ya were fresh up otu a ka ndị ikirekwu a sị na ha bụ eze nwaanyị sikwa achụ ụmụ kịrịkịrị ụmụaka ụmụ nwoke a sị na ha bụ ndị yahoo o jikwa fresh kwa up ya chọrọ ọgwụ ọbara ọnụ n'ụgụ ndị na-akpụ traza n'ike ọnụ n'ụgụ iruzi ebe a agadi nwaanyị ọgbọ nne ya maka ọ na-emeri eze nwaanyị abụọrịa ya jarịa ya ya wee bịa ebe a na o nwere ife na-eme nwa m eze nwaanyị na-emere m ife eze nwaanyị na-emere gị ife gịnị ka ọ na-emelu ị na-akwụ onwe gị ụdọ ya hụrụ ka a gbọrọ ọga ahụ amana ya ala ike nke a gbado eziokwu everytime moto na-agba wam anyị na-ejebe eze nwaanyị na-emere m ife eze nwaanyị na-emere gịnị ka o metere gị kemgbe kedu ife o metere gị since